na-ebirikwa mmadụ elu ọmụma onye mee nke ọma ebulie ya elu si ya jide nke o ji na-aga n'elu biko ka anyị gbakọ kịta wee kelee Eze-Ana Eze-Ana ị ga-adị Eze-Ana Ugochi tubelu nwoke ọma na Oraifite ị ga-adị ọdịnala bụ eziokwu ọdịnala bụ ụzọ ndụ ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ na abalị ọ nọ na nkụzi Eze-Ana Ugochi tubelu onye ọma na Oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'iru Eze-Ana Ugochi tubelu onye ọma na-eje eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'iru Eze-Ana Ugochi tubelu onye ọma na Oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'iru Eze-Ana Ugochi tubelu onye ọma na-eje eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'iru Eze-Ana ga-adị Ugochi tubelu ga-adị Ugochi tubelu tempụl ọ ya adị maka na eziokwu anwa jaja ndị ụka eriga anyị front and back ndị oche enye anyị front and back fọdụasị kara aka ụgọdụ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke fa ka mma bụrụ Baịbụl bịa akwụkwọ akụkọ wepekwa chọọchị fa okpuru ụka adakwa ụtụtụ ọmanụ ụmụ ọdịnala Igbo abịakwa m n'oge awa nke eziokwu oge anyị ji awa eziokwu niile agba nke ọ bụ mụnwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na-anọ n'isi ya n'ụbọchị taa n'oge awa nke eziokwu isiokwu anyị ji wee bịa bụ benefit of sacrifice in Igbo spirituality uru ọ balụ bụ mmadụ ịda achụ aja n'ụdị dị iche iche n'omenala Igbo ọnya bụ isiokwu anyị mana bifo anyị gaba n'iru maka ndị ọ bụ taata bụ izizi ha na-afụ m afọ mbụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu Oraifite abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl anyị na-agba afa miri emi rụkwazi ọrụ mmụọ dị iche iche abụkwazi m onye isi nchụaja n'ọdịnala Restoration Prayer Ministry bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo so you can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu bifo anyị gaba n'iru na nkụzi anyị ji maka ya wee bịa anyị ga-amarụ ọkwa one ma one dị mkpa. Nke mbụ bụ na echefuna na aja anyị na-achụ n'igwe aja mbụ n'elu aja ịpụta ihe nke ọnwa Septemba ka na-aga n'iru ndị niile sonyere na anya bụ aja ga-enweta nchịkọta ya na ụbọchị ikpeazụ Septemba ya bụ ụbọchị anyị ga-eje na mmiri je chụọ aja chụọrọ ndị mmiri aja gbagodoje na altar chụọ aja to entities of powers nọ na temple chụzie aja egbu emesara ka ihe anyị na-eme na ya bụ aja maka gị bụ onye ọfụ bụ na anyị na-ewere prayer request ndị niile sonye na ya bụ aja debe na altar na-achụ aja na-aga ọfọ na-ekwubi okwu n'isi ha n'aha Chukwu oge nke pụrụ ime ihe niile iche isonye na ya bụ aja nke ọnwa na-abịa n'ụwa ọnwa Ọktoba ndị na-esonye bụ na ya bụ aja amarụgo ka esi eme mana maka gị bụ onye ọfụ ihe ị ga-eme wee forward ya 3 prayer request ime ka donation token to the account number
ịchatizie m na WhatsApp ka m gwazie other details I need from you in order to book you. Anyị anaghị show testimony na social media, mana I can tell you n'ike dị na aja na Chunibe na-esigo na aja abụghị ọtụtụ ndị mmadụ elu, gbanwere ọtụtụ ndị mmadụ ọnọdụ. Yes, ọ bụrụ na ị chọrọ isonye na aja nke ọnwa Ọktoba, maọbụ na ị chọrọ ka agbaara gị afa mmiri emi, send them message na WhatsApp 0813 8243 871. I repeat, 0813 8243 871. Ọkwa nke ọzọ dị mkpa, echefuna n'ọnwa nne echi ụbọchị Satọde ka anyị ga-achụ àjà annual festival ka a na-eme na temple. Ọ gwara anya bụ ụbọchị ka m nwa bụ Eze-Ana na-eri ji. Ọ nnukwu ụbọchị ka ọ na-abụ na Ugochi tubelu na temple nke ara anụnwa 16th of September. Ọ pụrụ nnukwu iche. You are all invited. Onye ọbụla ihe anyị na-eme na-amasị na anụ olu m, you are invited. Ejikwa m ohere a na-agwa ndị niile bụrụ children of the temple ka ha ghara ichefu na aja anyị na-achụ ofu mgbe arọ, annual sacrifice, aja anyị na-achụ na temple nke ara anụnwa ga-abụkwa na 16th of September. Atụrụ anya n'aka na onye ọbụla bụ onye child of the temple ga-achụ aja mgbe arọ ya. Yes, distance abụrụ ebara ya. Ọ bụrụ na ị nọ ebe tara aka ma ọ niile obodo oyibo n'ime enwe ike ịbịawu, echefukwana isendị ihe aja gị. Imirikite esendigo nke ha. Yes, mana ọ bụrụ na ọ ka nwee onye fọ ọnụ, ichefuna na ị ga-achụ aja mgbe arọ. Denụ, ọ bụrụ na ị ma abịa isi chefu na isendi ego ihe aja gị. Ọ bụrụkwanụ na ị abịa, echefukwara na aja ya bụ aja ga-ebido 8 AM nke ụtụtụ wee kwụsị na 12 noon. Anything 12 noon, I'm out from temple. Na-abanyezi agba nke abụọ ịgbara ụmụ mmụọ egwu. So ọ bụrụ na ebe isi na imerutewu n'ụtụtụ, ịma anyị nwekwara ike ibi ụbọchị Friday. Anyị nwere cheap hotels around. Yes, ebịa ebido aja anwa gbasịa mkpọda na 8 o'clock, ebido ya achụgodo aja ruo 12 noon, agba mkpọda na mechie, abanyezie agba nke ịbụọ bụ ịgbara ụmụ mmụọ egwu na inwe aṅụrị ịkụ ngazi n'ese. Nke ara ga-apụ nnukwu iche maka na ọ nwere nnukwu egwu ọdịnala dị iche iche ga-anụ ya. Chinaza ada Igbo ga-anụ ya ụbọchị ahụ. Yes, eze nwanyị mmiri akụ ga-anọkwu ya. So ọ bụrụ na ị bịara ọgwụ a mesiri ihe, ndị njedo nke Chukwu na-agagharị na-eme mma na-eri oke n'ụbọchị nkwọ ga-anọkwu ya igosi ndị mmadụ n'ụzọ dị iche iche. Ya gazie. Nke abụọ bụ, ọ bụrụ na ị nwere ihe onyinye dịka our mission is to help people live better life. Ugochi tubelu movie production bụ ngalaba na-afụ maka ime ihe ejije na part of the temple na-akpọ eme audition maka ndị niile nwere onyinye ime ihe ejije dị iche iche. We are looking for young talents. Yes, our audition bụ na 26th of September na Oraifite na Anambra State, just behind Jesus bus stop. Enwere hotel ebe a na-akpọ Sobak Hotel, ebe a ka ọ ga-adị. Then nke ọzọ si bụ, ọ bụrụ na o nwere ị na-enene anyị from Eziokwu TV na nkụzi anyị na-enye tata, maọbụ nkụzi ndị anyị na-ebugoro mbụ na ị chọrọ ịwere wọchị ya, maọbụ ka ise ndị area mmadụ, jee na Ugochi tubelu movie production. Na ọ bụrụ na ihe gbasara movie English, ọ bụrụ ihe gbasara movie n'onu Igbo, jee na Eziokwu TV Nollywood movies. Ọ bụkwa nnọọ nkụzi na-ekuzi ụbọchị kwa ụbọchị ka ị chọrọ ịnụ nwa ọzọ maọbụ sendịarịa mmadụ, jee na Ogbuefi Eze-Ana Ugochi tubelu Oraifite na YouTube. Anyị nwere over 1000 lectures nkụzi niile anyị na-akụzi gbasara ọdịnala ụbọchị kwa ụbọchị. Ka ya banyezie na nkụzi anyị ji bịa n'ụbọchị taa.
nkụzi anyị ji bịa n'ụbọchị taata bụ gịnị bụ ịchụ àjà, kedu uru ọ bara na mmadụ ga na-achụ àjà, ka m kọwara gị, because what you don't know is only a mystery to you and not to all. Enwere great benefits na ịchụ àjà. Àjà na-etigbu ilo, àjà na-akwatu mgbidi dị iche iche, àjà na-emeghe ọnụ ụzọ. That is why in creation, or say, givers never lack. This is natural laws that governs the universe. If you want to receive, you must give. And the makawalo case yenye, ihe mmadụ ga-abụ onye ọ bụrụ ihe anabata ngozi esie. Ị ga-enyerịrị freely, ị ga-enyerịrị n'obi ọcha, ị ga-enyerịrị n'obi aṅụrị. Ọ bụrụ na n'ihi na-enye na obi ntajigide, n'ihi na-enye n'iwe, ọ bara uru n'ihi na-enye. Maka na ka onyinye inyelụ wee kaụntụọ, ọ ga-abụrịrị ihe i mere out of joyful activity. Ma akọwalụ gị uru inye onyinye ịchụ àjà bara, na etu ị ga-esi chụọ ya o wee baa, nwee ngọzi ndụ ya. Nke bụ eziokwu bụ na on earth, this world we are living now, in this gross material, the earth is not free. In fact, o nwere ihe ọbụla Chineke kere n'ụwa bụ free. Nye abata Chineke ji wee ka anyị bụ mmadụ ka anyị nwee aka na-abụ aka ndị kwa aka ekpe akwa aka nri. Yes. So now, nothing on earth is free. Nothing on earth is free, even in Freetown. Chukwu okike kere mmadụ na-atụ anya ekene n'aka mmadụ, na mmadụ ga na-enye ya bụ Chineke ekene, na-eme ihe ọ tụrụ anya n'aka mmadụ ka mmadụ mee. Even Chukwu okike nke pụrụ ime ihe niile na-atụ anya na ọ bụrụ na o mere gị ihe na ị ga-eshow love. And what is love? Love is those good acts imelụ maka ọdịmma mmadụ ibe gị n'obi aṅụrị, and ọ bụrụ ịtụrụ anya n'aka na onye a ga-akwa gị ụgwọ, mana ị na-eme out of genuine love, onyenwa act of charity, onyenwa bụ joyful activity, onyenwa bụ ịchụ àjà. Maka na ihe pụrụ gị n'ahụ. Ịchụ àjà enwere ụzọ dị isi isi esi achụ àjà. Mgbe ọ bụla ị mere ihe ka ọ dịrị mmadụ ibe gị mma, ma ọ bụ ka ọ dịrị ihe Chukwu kere eke mma, àjà ka ị chọrọ. Àjà nwere ike ịbụ by sacrificing your time. It can even be sacrificing your earnings. It can even be sacrificing your time. But no matter what, what is rightly yours, and you give those things out for the benefit of other creatures. That is sacrifice. You know, ka m werekwa ụlọ ndị ụka ọbịa, maka na ihe o ji abụ na-ekwu ana m asite Bible bụ maka na mma na greater 80% of my audience have come across Bible in one way or the other. Therefore, mma esi n'ihe ịma wee marụ atụ ihe ịmaghị. O nwere ebe a kọrọ anyị akụkọ na Jizọs Rabai ndị ụka ọbịa nwere mmadụ 10 ọgwụ, mana ọ mmadụ na-awụchigatara bịa kene ya. O wee jụọ, ọ bụrụ mmadụ 10 ka ya gwọrọ, kere ebe mmadụ 8 ndị ọzọ nọ? Yes, he's a messiah to his people and a messenger to his people. So you can see, even good men, messengers, are even asking for appreciation. I can tell you, na Chukwu okike kere mmadụ na-atụ anya ekele n'aka mmadụ. Ka ngwa nwantere mmadụ ka njiri ihe ma mmadụ ga-atụ. Chineke Chukwu okike kere mmadụ n'ihe niile dị n'ụwa ka ha na-arụkọ ọrụ ọnụ
aka nri kwa aka ekpe akwa aka nri. Chukwu okike kere mmadụ ka ọ bụrụ the caretaker of the entire creation. However, work in harmony with the other creation for the benefit of this gross material. Let me give you an example. Breathe in, breathe out. Breathe in, breathe out. You take, you give. You take, you give. That is law of nature. Let me give you another example. We were told when we are in school then, studying biology, I akuziri may give it out carbon dioxide. Why the trees breathe in carbon dioxide and give out oxygen? So you can see that in creation, for man to receive oxygen, which man needs to be alive, man needs to give out carbon dioxide to other creatures, so that other creatures will give man what one man needs. So the world is all about circle. Yes, what goes around comes around. Whatever you give, you receive. Let me give you another example again. Go to Galatians 6:7. I read there. I quote. God can never be mocked. Whatever you sow is what you reap. Go and read it. Your Bible there. Galatians chapter 6, verse 7. Meaning that whatever you give out in love is what you will receive. If you sow badness in creation, believe in me, you will receive badness. This time around, in multiple fold. If you sow goodies, you will receive goodies in multiple fold. Let me give you an example again. Go to Genesis chapter 2. When God created the first set of man, God said, before man was created, the other creatures, the world, the elements, the animations, the animals, name them, have been here. World have been in existence thousands of years before man was created. When God Almighty, in His infinite mercy, thought it wise to give human spirit an opportunity to mature. If I ask you where you were in the last 200 years, do you know? You don't know. Only few individuals, maybe mystics, that can give you phantom idea of where they were in the last 200 years or more. So, meaning that where you were in the last 200 years is unknown to you. You know why? You have been existing. No human being here on earth is here for the first time. But what happens is that you're unconscious of who you are. Your true self. Your inner you. That is why God Almighty, in His infinite mercy, thought it wise to send man to the cooler region, world of gross material, where man can be able to regain consciousness, because within the proximity of God, close range to the throne of grace, God is light. Human spirit cannot withstand the vibration and radiation of the Almighty Father. Yes, that's why when people are thinking that God is their Father, thinking that you'll be running around in the throne of God and be touching God in His feet. Man, nature, ihe omewuro. Enwelu, for the throne of man to the throne of God Almighty is too huge gulf. It's in the same plate with God. You know who God is. Omnipresent, the unmovable mover, the creator of the entire universe. No human will withstand the vibration. So what am I saying? God gave man mandate in Genesis chapter 2, out of mercy, to help man to recover his true self.
asked us to come to this world and for us to be Lord. For us to be Lord of the entire creation. For us to be the caretaker of the entire universe. That is why man was created. We were given the opportunity to be here on earth, to rule, to dominate, to procreate, and to be the head. So, to take good care of the entire creation. My question is, you that is looking at me now, you want to now, are you in any way doing what we expected of you? In a take charge of hearing that correct. That mandate given to you by God Almighty to be caretaker of the entire universe. Are you doing it? When was the last time you showed love to hear correct? When was the last time you sacrificed for the benefit of hear correct? When was the last time? I'm not talking about the gift you normally give to your friend. This one, you are expecting your friend to pay you back. That one is not what I'm talking about. I'm talking about genuine love. When you give out to less privileged or to lesser beings, which you are better off. All the animals, ha nwere ubi ma ọ bụ ọba, ma Chukwu nna nke igwe na-azụ ha nri. Chukwu nna nke igwe expected we human beings, the higher beings, the caretakers, to take care of those less animals. And believe in me, if you do that, you'll be blessed. Some people don't understand. Do you know why I so much love Igbo spirituality? Igbo spirituality is the compendium of the entire total worship. You know why? It contains the aspect of power of words, using the power of words given to man to make declarations for the benefit of man. Yes. And the ordinary Igbo contain the aspect of love, sharing, and doing saraka to the entire universe. No spirituality contain this, except ordinary Igbo. Ordinary Igbo contains the entire spiritual involvement. You know, in Igbo spirituality, we tell you, you take your yam, you take your fowl, you take your goat to your pastor, to your reverend, to your father, and that is bye-bye to those gifts. But in ordinary Igbo, even when you brought those your cow, you brought those your goat, you brought those your this, we cook it, and everybody around will marry. And when in Igbo spirituality is talking about sacrifices, we remember those less privileged. We remember even animals, because animals are created by God Almighty. And as human beings, we are supposed to be taking care of those less animals. Ha enwere ubi ma ọ bụ ọba. Mana Chukwu okike tụrụ anya na mmadụ ga-egosi love to those less animals ndị anyị ka mma. Ha enwere ubi ma ọ bụ ọba. Mana Chukwu nna mere anyị ka anyị bụrụ caretaker ga-eneta ha anya. Let me tell you, when we are growing up, I saw it from our fathers then, my grandparents then. If they want to eat food, they will be outside. Once they take small rice they want to eat, before they will put it in their mouth or even swallow, they will turn it inside soup and throw it. That is showing love. And they're throwing it, they have it in mind that those lizards, those ants, those okoko, those birds
we come and feast on it. It's out of love. Give us never lack. I remember my grandmother, when she was alive, a great woman. For me, she's a saint. She's a woman that lived. If I start telling you about her life, oh, she's good. I remember that time. Once you normally have this enunu in the compound. Ọ na-azụ ọkụkọ, na-azụ ewu, na-azụ ihe niile. Ọ pụta n'ụtụtụ. You will see all our ọkụkọ. None of them will go outside until she wakes up. Once she wakes up, you will see them floating around her door, her window, doing and this rest of them. Once she hears their voice, she will come out. I don't even know whether it's dawa or any other New York. I don't know what she normally, but I know she normally dip her hand inside the waterproof. Then you will now carry that seed, throw it. Once you throw it for them, you will see them, eat it. Once they finish eating, you will now see them going outside, one after the other, one after the other, one after the other. Because she already fed them. This is his daily ritual. He does it every day. He does that every day. And you are telling me that God Almighty, in his infinite mercy, who created we human beings and those animals, will not bless her? Are you telling me that those animals whom she normally show love to will not praise God Almighty? Oh, wherever grandma is getting these things she's giving to us, let that pot or wherever is getting this thing, let her be blessed in multiple fold. The mistake human being does is that human being believes nature also had a better. I can tell you, those animals, those creatures, do praise God. Yes, but for the fact that you are not seeing beyond their nose, you don't see their praises, you don't hear their talk, you don't hear their praises, you don't hear their talk. Therefore, you thought they are useless. God Almighty, after creating the entire universe and everything in it, I can tell you, nothing on earth created by God Almighty is useless. If anything is useless on earth, it's human character and what man has created for himself, that is useless. Any natural creatures are not useless. Even they can have all these leaves around. For you, they are bush, they are making the environment unclean. I can tell you, some of these trees and these leaves you are seeing is medicinal. It has power to do exploits. So what am I saying? Ihe niile Chukwu Okike kere dị mma. Nya kpatara m nwa Ogbuefi Eze-Ana Ugochi tubelu. I don't joke with doing sacrifice, showing love, showing joyful activities to less creatures, because it works like magic. When you are giving alms, it's not when you go out there, you bought iPhone, you bought Samsung Galaxy to your girlfriend, to your boyfriend. What you do is not saraka. This thing is not saraka. It's not what he did is not sacrifice. What he did is to a friendship relationship you are building. Because you are hoping that your friend will pay you in one way or the other. So what he does is just familiarity. You are building your own personal relation. Saraka. Saraka is when you give to someone you are better off. Someone that will not even pay you. That is huge one. Yes, that is Saraka. Like me and the temple, we don't joke with offering sacrifice to lesser beings. Example, like tomorrow, I'll say visit the waters
From time to time, I go to the waters. Once I reach the waters, I'll offer sacrifice. Yes, because I remember those water, uh, water living things, aquatic lives. They don't have farm, but me as a human being, I have opportunity to have farm to do one or two things in order to earn other goodies. But for them, they are eating mud in the morning, eating mud in the afternoon, eating mud in the night. Maybe some bigger fish might decide to feast on fingernails. But believe in me, whenever I visit the river, I try to give them something eatable if one need. Those here all need be very unique. You know why? Because those things, those going there maybe with banana, with popcorn, with biscuits, with bread, and the rest of them, is not what they are used to. It's like it tastes foreign. Do you know how you normally jump up when someone from UK came back home, giving you some of these stock clothes and some beautiful gifts? Like those smartphones, strong smartphones. How you normally feel? Giving you those sealed stuff from McDonald's. You know how you normally feel? Yes. That is how those creatures, those crayfish, those fish, those things living in the waters, you thought that they are useless. My brother, they are not useless. They breathe in and out the way you do. They return glory to God. So when I visit them and offer them those sweet bananas and rest of them, see them jumping, rejoicing. I remember the waterfront where I normally use as my my place of sacrifice, my standing point, place of sacrifice. When I opened that particular place, there was nothing like a single fish there. Because that place was like real, have been deserted for donkey years. So I went there, I caught all the acharas, all the things, clean up the water front. But immediately I began to offer sacrifice there. Believe in me, if you go there now, you will use your eyes to be seeing fish. Born and Bereba, Sad Ogbuefi Eze-Ana Ugochi to Abego, to Edo. To you see the jumping up to come and feast. You understand? So, whenever I'm giving them that thing, they knew too well that Eze-Ana is doing this thing for a purpose. Only had a young more when I'm not more here. Hello, that one in a tonite. If you want a care, go here, Nemery, I will be all Ugochi. Manage another thing away from him. Or he gave me each other on that thing over the like. In here, on enjoys that one, he will open Chris or Yelapia. It was according. So it's not a more here. Again, we hid in Aka when I say more one ganga. Only he gauge in Aka where they negotiate 10 gift or power. So, here I am, I be making. I decided I need to acquire his word. Well, I bet if I would have had more than had area, they knew that this is not particle. How many had an area abro particle, nobody particle that other. No, obvious in quantum. No, Saraka. I got it to go. Oh, in case that other like that, he hope that we hope would be where on Iota, Yagas area. They join their voices. You know why I like them? Their heart is very pure. Their heart is very pure. Yes. Their heart, those are the mystics you are seeing. Their heart is even purer than these little kids. After them, no other major will go mass. I never said that city they messaka, mass messaka. You know why? Omas will be hard pure. I will don't know my name when Omas okay bejon. However, I got well innocent children. Obi had a sarara. Manina and what I okay here.
ọ dịka mgbe ị na-enye onye ori ohichi, ị na-enye ya na-adịghị ọdụ, o were obi na-apị mgbasụ, ọ ga-eji were juo ozu. Ị nwere ike na-enye okenye, kama okenye ahụ ga-ewepụta ọnụ n'obi esi o jide onye mmadụ ka ọ ga-eri akọnya ya, kama ọ ga-ewepụta obi ya wee kpee ekpere ka ihe ime ọmụ ya imelụ ka Chukwu oke gọzie gị. O nwere ike ọsị na narị akara aka, ị na-ajụzi wuche akara aka, ị na-ajụ wuche akara aka, na-asị anyị na-ajụkara akara aka, akara aka nke nwere ihe ọgwụ ọgịnị. So all that is envy and jealous of man. Man, animals will never think in such manner. Ụmụ anụmanụ enwere ike iche etu a, mana mmadụ ga-eche nke obi mmadụ ji wee dị agha. So ihe na-achịkọwara gị, nwanne na-achụ aja, maka na aja na-etuwe ilo. Aja dị very powerful. Ịmakwa na aja ị na-achụ nwere ike ibukwapụrụ gị ihe mgbu na ihe ogbochi bụ n'ụzọ gị. Aja ị na-achụ, o nwere ike onwe ihe a ka emerụghị ezigbo ahụ ya enwe ka ịtụ ndụ gị na ya. Ịchụ aja ebupịa, kama ndụ gị ga-abazi na ya bụ ife. Inwe ihe a na-akpọ symbolic redemption. Ka mmalụ ga-atụ, o nwere ụbọchị ihe anọgide etu a, ị na-aga, o nwere ike ọ bụrụ na o nwere ihe dị ka asidenti nwere ike ịwara ntị n'ụzọ, na-enwere ike ọ bụrụ na a ga-ebepụ gị okwu, mana dụtọd chụrụ aja emezi ihe a na-akpọ symbolic redemption. Taa symbolic redemption nwere ike ị na-agazi n'ụzọ, ụkwụ akpọọ gị, imerụọ ahụ, ọbara apụọ n'ụkwụ, ewerugo data obere ọbara apụọ n'ụkwụ wee kwụọ ụgwọ ihe anwa aka eme, asidenti aka eme ka ebe ụkwụ. Ma ọ bụrụ na ị ghọtara how things work. Ihe m na-achọ ịkọwara gị, nwanne, chụba aja. Onwere aja ọbụla ị chụrụ, onwere aja ọbụla a chụrụ ọfụma bụ in vain. Yes, mana ọ na-adị mwute na ndị mmadụ na-ebu ụzọ buru ebumnobi ha. Aja ọbụla a chụrụ, ọ bụrụ na o mere etu a ha si chọọ, n'uche ha na aja ha gara aga, mana ọ bụrụ eziokwu. Ị nwere ike na-ayọ ka Chineke nye gị moto. Ọtụtụ ndị mmadụ nọ n'elu ụwa taa, akụ na ụba ha kpatara bụ ihe gburu ha. Ị nwere ike na-achọ ka Chineke nye gị moto ka ị wee bụrụ ọgaranya, mana Chineke abịago n'anya fụ na enye gị moto a, na moto a ga-ebutere gị ilo na asị, na moto a nwere ike ibute ka ndị ọchọngoroko, ndị kidnapa nwere ike ịfụ buru chena iji ego ahịa. Mana moto anyị goro the last month ibu na side South East now, eburuzie Lexus na-aga, ịbụ nnukwu ọgaranya n'anya ha. Mana e nwere ike onye abụ Lexus, the entire akaụntụ ya niile na onwe nlọ 200,000 cash dị. O nwekwuru ike sị ọwụrụ moto mmadụ biri gị, ịbago nsu, because for them ewe potential na ihe ebute ego. Mmụọ nwere ike necha anya fụ na enye moto a, na moto a ya ekotara gị okwu, maka na ndị gwara atụ isi na onye ekotara ọgọdọ ya ekotara ya ọkwa eziokwu. Denụ fụ na ọgwụ ọgọdọ ya ekotara gị okwu, o mee ka anya bụla esusu ghara ịbịa, maka ndị ọchọngoro ga nwere ike ha bụrụ. Ọ bụrụ na ị wetara ego ole ha chọrọ, ha nwere ike gbuo gabara, maka na ha mara ebe ndụ dị mmadụ. Ihe ntachi ịkọwara gị bụ na mmụọ nwere ike necha anya sị, mba nwa m, na oruboro oge ga-agbadela nsusu a, maka na onye gị anya fụ ndị ọchọngoroko nọ n'ụzọ gị, ya ahụ ibute moto a eto ndụ n'ime ya, maka ihe ọsị nwa m chelụ na oruboro ha wee ba nwa na-enwe ego nri na oruboro ka ewepụgoro ndị ọchọngoroko n'ụzọ ka moto wee ruo aka. Esi mba na Chukwu azabara gị ekpere tonyu na aja ịchụrụ na n'iyi ọkwa ya. Ị mara na onwe moto ya abụ ịrịbasị nye moto, maka ọ na-awụ onye begido si nwee ya obefere chi. Enwere ike si na moto a ebi moto, ọnwụ na moto a ya ebutere gị asidenti. Elotara m MC Lope ahụ, ọnwụ ya wutere mgbe m nọ maka akụkọ ya. MC Lope, ị ga-anụ ya, Flavour ji eweti egwu. MC Lope goro moto ọfụrụ, etu anyị si n'onye bụ akụkọ, goro moto ọfụ na Lagos. Onye na-abịa ka ọ bịa gosi nne moto ọfụ ya na nwaanyị ọfụ ọ chọrọ ịlụ, ka anya ma akụkọ si wee kọ. MC Lope moto ọfụ a wepụta n'ụzọ, o si ana Yoruba Lagos na-abata ala Igbo, wee nwee asidenti. Lope anwụọ, nwanne ya nwaanyị anwụọ,
ọsọ nwaanyị ahụ ọ jere ọ nụrụ ọfụ onye nwere sustained injury mana ọ nwụrụ anwụ. Mana ọ bụrụ na mgbe anwa na mmụọ gbochiri ka MC Lope ghara inweja moto at that particular time, o nwere ike accident ya mebi abate, o nwere ike tat ụzọ ọjọọ anwa ọjọọ amụrụ accident ya wee mee moto wee ọsọ ma sọtụọ. Nwere ike ọ bụrụ na ọ dịkwuru na-edilele ya gratification na-edile that moto ahụ ogoro mgbe a nwere ike by the time ọ ga-ejigo nya moto maybe 6 months or 1 year after ọ bụrụ na arụ ọrụ ụzọ a kọsịrị accident o ji nwa. Ihe ji wee were ya ma atọgbu ka iwe ghọta otu mmụọ echiche mmadụ karịrị echiche mmụọ karịrị echiche mmadụ. Ị nwere ike ị na-eche nke ọzọ ọ bụrụ ihe mmụọ na-eche. So ana m ihe ji akọ gị ha bụ na anwakwa na anwa na-eche na aja ọbụla ị chụrụ na nkịtị ọ maka na ịghọtara how things work. Ị ma na o nwere aja ị ga-abụ ịchụọ ọ bụrụ na ọnwụ dị n'ụzọ gị eme ọnwụ a ma abịa. Ị ma na o nwere aja ọ ya abụ ịchụọ ọ bụrụ na onwegori mmụọ ọjọọ ndị ajọ mmadụ dupụrụ ka abịa megide gị. Mana aja ya chụrụ ụmụ mgbe aja kwuchie si na anya bụ ihe ahụ egbe ahụ ndị mmadụ gbapụrụ ka o megide gị ka ị nwee ọdachi ka ị nwụrụ na egbe ahụ ama erughị aka kama ede egbe anya nachighị azụ to desenda ịnụ na otu onye nwụ jibe ihe woro onye anwụ. Mana ị mara ọgụ mmụọ nụrụ gị. Mana na ụtọ na ị na-achọ ego nke ụwa nwere ike ọ bụrụ na ego a ka ị na-achọ ị nwetara ego ahụ ị na-achọ mgbe obi agbawa agụ uche ga-abụrụ na ọrụ na aja ịchụrụ na ọ gara aga onye gwara gị. Maka na ihe eji ekwu etu ahụ na ede afụ beyond their nose. Onye bụ na obi echiche mmadụ hụ ka ihe ọma na-emeri ya mgbe dum. Mana ichefuzie obodo dị ka ị mere ụmụ mmụọ aja ọbụla ị chụrụ achụ ka nna ka nte yo les na aja a na-achụrụ ya. Onye na-achụ aja abụrụ ga ana na onye kwesịrị ịchụ ya bụ aja denụ bụ ghara onye akpọrọ maka ịchụ aja ma ọ bụ na ọgụ nwa ji aka chụ aja ọbụla ị chụrụ abụrụ in vain otu m enigwe. O nwere ike ma ga-enwetacha na exactly ihe chọrọ. Mana ịmago na ndị mmadụ nwere obi mmadụ nwere ike ịchụ aja nwere ihe ibu n'obi inwetachaghị ihe etu anwa you see you're happy. Ọ dịrọ mma etu anwa ọ bụgoro na ịchụrụ aja mana o mechara etu isi wee chọọ still remain grateful to God Almighty. Maka na onye afụrụ gwa okwelu mee ya afụkwa ọzọ agwụ ya. Ụmụ mmụọ fụta na igbu onye na-adị grateful they will always be by your side. Dịka mụ awụ mmadụ onye ọbụla m fụrụ na ọ na-adị grateful I will always be by that person's side. So what am I saying? Ihe m na-achọ ịkọwara gị bụ onye ọma na-ege ntị nwanne chụba aja na ndị na-eme ihe ọjọọ ndị na-ata mmadụ amoosu ndị na-ese ndịrị mmadụ na-project negativity to mmadụ. Ụfọdụ n'ime ha bụ projectịrị gbapụrụ ya bụ aja obi with aja with negative vibrations. Ụfọdụ ji ajọ mmụọ tụọla ajọ mmụọ aja gwa ajọ mmụọ ya ji elu ọrụ dị etu a kwekwe ya nkwa ihe a ya emere ma ọ bụ na o deliva. Mana ị bụrụ onye na-achụ aja maka na ihe kwuru ihe akwụdebie mgbe onye a chụrụ aja ọjọọ gụnwa na onwe chụọ aja ọma mmụọ ndị ahụ ị chụọla aja abịakwuchi na aja ọjọọ a chụrụ ama abịa n'isi gị. Maka na onye na-achụ aja na-akpọkọbara onwe ya akụ na mmụọ. Onye na-achụ aja na-enwe ụmụ mmụọ niile ọ na-achụrụ aja ọ na-emeta ha asị ndị enyi ya bịafọ ife a na-eme. Maka na ife a na-eme ejiri ọnwa adịbịa eme mgbọrọgwụ. Maka na onye na-achụ aja ya na ụmụ mmụọ na-adị na mma. Onweghị aja ọbụla ịchụ ụmụ iven ka nke ọrụ ga-akụ bifo mmechie jee na akwụkwọ ndị ụka ọbịa mmerụtazi ebe ọ dị exactly na Baịbụl. Mana o nwere onye a na-akpọ Dọkas. Ị nwere ike ọ na-ebe Baịbụl sọrọ ya ma akụkọ a onye a na-akpọ Dọkas ọgọ Pita bụ Dọkas. Mana Dọkas a ka a sịrị na ọgọ Pita ebe na-agba ọgụ ya ndị mmadụ wee na-ebe akwa o wee jụọ gịnị na-eme sị na Dọkas. Mana Dọkas agba onye na-emerụ ndị mmadụ ọgọ dị iche iche na-achụ aja dị iche iche na-edi na-ahịa onwe ya ihe maka ndị ọzọ wee dị ha. Ndị mmadụ nọ na-egosi Pita na-akọwarị ya na-ebe akwa na-agwa ya uru na aja Dọkas chụgoro n'isi fa. Ụfọdụ na-egosi ya akwa ụfọdụ na-egosi ya uwe dị iche iche na-asị ya n'ọkwụ Dọkas mere ha nke a nyere ha nke a nyere ha nke a. Ya bụ
ihe ọma ahụ dọkasị na-eme na okwu ọma ahụ ndị mmadụ na-ekwu n'isi ya mere akwụkwọ sori wee sị ewee tute dọkasị n'ọnwụ back to life. So I can tell you, when you do the needful, ụmụ mmụọ enwe ụmụ mmụọ dị iche iche na-abịa na mmụọ na-ekwu okwu maka gị, na-ekwu na ọ ga-adịrị gị mma, na-ekwu na ife ahịa eme gị. I can tell you na that ya intercede ha na intercede n'ebe ị nọ nwere ike ime agbanweelo gị ọnọdụ na-agbanwe ọnọdụ. Ọ nwere ka nkụ akụkọ nke ịgba fọ mechie. O nwere onye eze a na-akpọ I think Ahab, wuo onye si na against God, ewee maa ya ikpe si na ọ ga-anwụ. Hezekaya, yes, onye ama wee gwaza Hezekaya si ya na ọ ga-anwụ. Hezekaya wee nọ na mkpe, wee were ikpe na-awudo n'ala, wee chụba aja no deny you onwe, despite for the fact na onye eze, wee deny you onwe all the goodness of life, wee gbawa mkpe chụba aja dị iche iche na-emedụrụ ụmụ mmụọ dị iche iche. Nchegharị ahụ chegharịrị wee metụ onye ahụ mara obi. Chineke wee sị ya jekwa gwa nwoke Hezekaya na-enyekwuru ya more 15 years. Ana m achọ ịgwa gị na aja ị na-achụ nwere ike enyekwa ụmụ years. Aja ị na-achụ nwere ike ime enyekwa ụmụ goodies. Nwanne chụba aja maka na aja karịrị ọgwụ. Ka m kwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi a ma ọ bụ na ịchọ ka agbara gị afa mmiri, send them message na WhatsApp 0805. Sorry, send them message na this number nke anyị chọrọ ịkpọ 0813 8243 871. I repeat 0813 8243 871. Ịkpọ onye bụ nọmba a ga-epikiriri ya, ma ọ bụ send ya WhatsApp message onye bụ nọmba ị ga-enwetarịrị ụsa. Maka anya bụ nọmba ọ bụ na m epikiri ma PA wi pik ya gazie. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, ayọ ma ayọ kwuo okwu ngosi n'isi nwoke n'isi nwaanyị ndị niile sonyere anyị n'oge awa ka eziokwu a. Asị m na ihe ọma ga-emere ụnụ, ọ kachasị n'isi ndị children of the temple ya na n'isi ndị friends of the temple, ya nakwazi n'isi ndị niile sonyere anyị na aja nke ọnwa Septemba. Asị m na ọmaka ga-emere ụnụ. Asị m na akakaka ya mụ ụnụ na tijiji ya mụ ụnụ. Asị m onye echecha ihe ọjọọ ya eme ụnụ ya bụ onwe. Asị m onye si na akwụ na ama acha, asị m na mpama ya bara nke onye si na ụlọ ama adị mma, asị m na onye ahụ ama adị nata mma tiri ụwa. Asị m na ilo na-asị na-egwukwa ana na ọfọ na ogu na-enwe mgbochi. Asị m na unu ga-ejere obodo na unu ga-anakwaziri obodo. Asị m na ụbọchị ihe na-aga okporo ụzọ na ụkwụ ama apụ ụlọ ama na ụkwụ pụgoro ụlọ ama na unu ga-ejecha na maka na ọkọ na-akpacha na aja ọfịa ma na-abụ onye nwe ya. Asị na ife ọma dị na ọ ga-adara ụnụ na ọdịnala na ọya eburu ụnụ ome ka anya were ndị mmadụ were anya were fịa. Asị m onye si ihe unu ji wee dịrị ndụ ụnụ ga-adịgbu onye a na ndụ, onye si ihe unu ji wee nọrụ ụnụ ga-anọgbu onye a na ndụ. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa, ya gazie ntị ka ọ dịkwa na echi niile n'oge awa nke eziokwu. Daalụ. Ndị enyi m ndị YouTube ndị enyi m metara onwe m, ọ nwere nọmba ọzọ ị nwere ike ịdị nweta m personally. That number is only WhatsApp, only for WhatsApp message only. That number was 0805 78 37 672. I repeat, 0805 78 37 672. I want to actually send message in a WhatsApp number. Let it be only for WhatsApp message only. Thank you.